Hey! Hey! Onye kpọrọ ha? Thank you. Ọ bụ na ị nọ ya bịa. Hello?
Udobio Erubiaro Ayo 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 No me come yo, no me come yo, no me come yo. I talk as you. Talk as you. No me come yo, no me come yo, no me come yo. Ambassador, I am in you. No me come yo, yo. Talk as you, yo. Amino, Hayamino, Nami Pamio. I can't go, I can't come on Basio. I can't go, I can't. I'm a bango, I can't go. I can't go, I can't come on Basio. I can't go, I can't come on Basio. I can't go, I can't. I can't go, I can't come on. I can't go, I can't come on Basio. I can't go, I can't. I can't go. I can't go. I'm a boy. I can't go. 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 Aquabas Bibum. I can't go. I can't kill. Aquaba Sibum. I can't kill. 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 Can't kill. Hey! Oh yeah, let's go. Let's go.
MC Ibokwe na-atapụta onwe gị. Thank you. Imana since mmanwụ na-ekwu okwu. Are you ready? Enwere ọzọ ga-abata ebe a. Si anyị emecha ndị ọgọ na ndị ọzọ ejecha please. Onye chọrọ ọ ga-akọ ọgwụ jewe na be eje kọọ ya ọgwụ. Biko ndị ọbụla dị biko kedu ndị ready? Ndị Mbaise ọ dị ready? Ndị mba obodo ndị mgbenu ndị ọgọ afọ m mgbenu biko ndị ọbụla dị ready? Right? Are you ready? You can come in. Our Lord all the way from Mbaise. Please, Mbaise, come in. Our Lord from Mbaise. Eben Kozo para Sibia. Adai Nurudi. People are ready. Let them come in. Tell him, hold on. Our Lord all the way from Mbaise, Imo State. We welcome you all. Okay, Ndi Mbaise Biawanu. What are there? Ladies and gentlemen, the people coming in now. Biko bottom ndia esibo egwu Owerri. Biko ha ga-eji bata ha ndị Mbaise. Unu eji egwu ka unu yuso nka. Okay, sorry, ha ji egwu. Okay, ha ji egwu. Our in-laws all the way from Mbaise. Ndị ezigbo mmadụ. Through our big sister Ngozi Nnaji Nanopra. His Excellency the former Deputy Governor of Enugu State. You are welcome, Your Excellency. The Prince Chukwuebuka Opera, the first grandson of Virgin Naji Okosisi. The man that gave me red wine yesterday. Oh, yeah. Oh, chicken now. The Mama General. Comrade John Jue Ede PG. Edana, you're welcome, sir. Nabia. Comrade PG Edana go. Because them be saying, I don't know if clear and them be so. Where? Because
Hi Chief Ugezu. Ugezu I can lay. Odoguna Nollywood. Ndembise sinamaku efibia na ha ga-eji horse ịnyịnya. PG Comrade Joy Edenago PG Mbogo General Mbogo Do General, thank you. Mbogo Do General PG Mbise Madu, first grandchild. Oh, where are you? Irona Mbise Ijo Hebe Wahazu. Odoguna Mechilande. Odoguna MFM. Irona Mbise Ijo Hahazu. Ijuja Hahazu. Ijo Hahara. Mbise Udi place. Chere Orube. Can I present Orube? Ema here Jibia. Igwara ha. Iga my whole Jibia first. Sorry. Stress go kill you today. Wait 1 minute. Chere. Mbisakelen. Rien. Awo ihama. Na ebere ili. Oga anyị nwoke. Anyị si Mbise ahịa azụ bịa. Ọpara ukwu ewetela ehi, weta ịnyịnya. Ana m akpafe n'aka. Mụ na ọpara ukwu ada obodo a, ana m akpafe n'aka ezinụlọ. Aya anapana right anyị. Chukwu gozie unu. Dalon mune represent ishi adai Ngozi Nnaji, Ngozi Okpara. Dalon for comment. Kai hijack unu. No. Dalon. Thank you. Now bia said that Okpara bia kai ho bia. Sheep to. Bia. Kaiga side that before me in there. Yeah. Lekwanya size. Oh yeah, tiri egwu. Nde daddy go ready. Do for him. Mbise were mmadụ. Mbise were mmadụ. Oh yeah. Ndị ọzọkwa bụ efi na-abịa. Biko ngwa ya were kandi abata, yeno ohere. Kendi na bia ya. Oh, Mbise bye bye, go on the side there. Kendi na bia ya. Ndị na-abata na. Okay, ndị mgbelu.
Abani. Okay. Mbi say thank you. Go outside there. Go outside there. Go outside there. Go outside there. Yeah. Why? Biko, go outside there. Go outside there. Go outside there. Ndogo, okay. Okay, bia. The President General. Bruno Chunu, okay? The President General. Anamepona. Will you come on? Ndi Edo, you are next. After this, Edo. Oh, yeah, Biawano. Okay. Ndogo, okay, Biawano. Ada de orama. Na zebi. Ba. Ekwadoro ihe a ka ga-ete pa. Adana. Minister Buchi in the building. Isbo Mado. Igwe, the only man who got the president is you. Ah, the general, PJ General. Akwaki kam na bosses. Shift no. The cameraman are carrier. Okay, from here. No, go. Daddy Chile, Abiana. From here. Oh yeah, come and stand here. Come and stand here, please. Thank you. Unu shift to butter hands so. Unu shift to let's go. Thank you. Konye buefi konye ke enu bu buri abia. Sorry. No. Please, now you people are blocking the now. Madam, excuse us, please. Ida Kenele Friday. Jimes Electrica. Thank you. Excuse. Hello, because Duben Nadia Chobo de Jimnambelu. She Gaida Kedeu Mudogo. I see Gaida make I would eat. Where we're going to make Hodima. Even Adima. I'm okay. What Nadia Chobo de Jim. I should know. I can do the Yosa. Ndogum Dalun.
Mwanekwe. Ashka kele wale kene unu. Chuku gozie unu. Mechi akpo shuwe fata. Dalon. Okay, bien. Bien. Ichefugo onye ọzọ. Ichefugo onye ọzọ. Amamihe na-eme. Yes, I know. Kebono. High Chief Ezesinachi 1. Ndebande nege. Odogu Frank Anioma. You meet to go, okay? Honorable Frank Anioma. Chile Kambia. Okay. Okay. No. Yes, the governor. The governor, by the grace of God, the next governor of this state, by the grace of God, Chairman. Honorable Anyoma, I represent you, sir. The Anyoma, Honorable Anyoma, that's the next deputy governor of this state. Nobody thank you. No. Abani, thank you. Abani, thank you. Thank you. No standing. Okay, I think I'm going to go to Abani because thank you. Honorable Chris Mba. My commissioner, nobody, thank you. No. Not here, because ship tone. This is our road. Now people are coming here. Thank you. Because move one side, please. Don't block our stage. Because move on one side, continue. Move one side. Joe, go on that side. Thank you. No, you won't. Thank you. Edo, are you ready? Hey. Thank you. PG. Biko, I will call security. Biko, don't do that. This is our stage. We do. If Edo is ready, let's go. Edo, Unubiawa. Ma uchere kwa biko. Afia bragu chere. Yes. Dr. Chris Mba and Honorable Cornelius, former chairman NWIS, thank you, sir. We have our in-laws from Norway. Edo, are you ready, please? Be coming. Yes. Ije.
Edikwa na feo Joromi Jomi Jo Edikwa na feo Joromi Jomi Jo Edikwa na feo Joromi Esa Jomi Joro. Hi, Chief. Daddy, I'm here coming. Would you have this money? Father, Edikwa na feo Joromi Jomi Jo Edikwa na feo Hi, Chief. Joromi Jomi Jo Obera botumi Joromi Obera botumi o Iwili wili Joromi Edikwa na feo Joromi Joromi Jomi Jo Joromi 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 Euro Edikwa na feo Joromi Father Jomi Kese Kese Joromi o Jomi Hachi Ese Kese Joromi o Jomi Jo Edikwa na feo Joromi Hachi pe Jomi Odogo mwani ni mao Joromi Hachi pe ni odogo Oji no nyemo Joromi Edikwa na feo Obera botumi Joromi Obera botumi o Iwiri wiri ye Joromi Edikwa na feo Joromi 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 Edikwa na feo Joromi Jomi Kese Kese Joromi o Jomi Kisi Kisi Joromi o Jomi Kese Kese Joromi o Jomi Kisi Kisi Joromi o Jomi Joro Sawam Haji Like this Like that Like this Like that Ebuka Like this Like that Like this Like that Edikwa na feo Joromi Jomi Joro Edikwa na feo Joromi Jomi Joro Obera botumi Joromi Jomi Joro Ewiri wiri yo Joromi Edikwa na feo Joromi Joromi Jomi Joro Joromi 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 Joro Edikwa na feo Joromi Jomi Joro Kissing Kissing Joromi o Jomi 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 Ibokwe mayo My check 1 2. It's you when your mic now. Stop Yes it. Like this Like that Like this Like that Like this Like that Like this Like that Edikwa na feo Joromi Jomi Joro Edikwa na feo Joromi Jomi Joro Obera botumi Joromi Jomi Joro Iwiri wiri ye Joromi Edikwa na feo Joro Joromi Joromi Jomi Joro Joromi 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 Joro Edikwa na feo Joromi Jomi Kissy Kissy Joromi o Jomi Kissy Kissy Joromi o Jomi Percussion. Percussion. Hi, Chief. All right, thank you. We have our in-laws from nowhere. Our in-laws from nowhere. Take my mic, take my mic. Okay, Nebiko. On behalf of my family, the entire Erky family, by way of Minnesota, and before that, Erky, Norway, we bring your family a cow. We are here to say thank you for welcoming our daughter, Janelle, into your family and treating her with love as your own. To everybody in Abwani and Nkonu land, Dalo. Dalo. Big up. William Gobble. Dalo. Yes. Ekene Mundogum, the Norway. Erky family. Dalon.
And Chineke gozie unu. Nekwe ebu na akwa yelo. Ọchịchị were ebi enyere ndị mmadụ aka. Onye ka nna ya nke nwa. Ọ tụrụ ọgbachi. Ịma na ndị ọgọgọ tosibi ikwesị ịbọ ha ego. Ikwesị ịbọ ha ego before ha ga-anọrọ. Edo. Okoye, oye, okoye, okoye, oye, okoye, oye, oye, okoye. Siwo. Edo. Ice. Ndị na-abịa wụ ndị amaokwe na-abịa na nye ha ndị amaokwe egwu ha si wait biko ka anyị nabata igwe before ndị amaokwe. That's the rival of Eze Enugwu, His Royal Majesty Igwe Ambassador Dr. Emmanuel Ungwu. Igwe. Your Majesty, you're welcome. I'm okay. Okay, and I'm okay. Be coming. Chief Tony. Yes, Tony. Iba. MC. Ladies and gentlemen, the man that makes everybody to enter moto very affordable, the MDCO, Autostar, the man that has made us to be entering moto as a flight to go to Abuja, Lagos, and other places. This man. If you Biano. Can you not stage? Have your aspects. Chief Chinedu and family from Amokwe. Udi. Order proper. Kende Bumma in Amokwe, but Thank you very much. CSO. Thank you. Oga, thank you. Hey, oh yeah. Hey, I did a fair. Chief Chinedu. Fire. Mama, Ebony. The other side. Babarogo. Odogu na Turkey. The chairman, secretary of this commission, Honorable Yewuchen Naman is here. Biko, we don't have time. New day. Biko.
Ndị ọgụ ekene m unu. His Excellency. Onye Muche Namani, highly welcome. Onye bem. Onye na-enwe ha edeke ya. Ezi nwanyị ka ego. Na ụmụnne m na ụmụnna m na-eweta obere ihe a. Na ozuokwa. Na ọkafọ. Onye ka m na-asị na ikpere ka nwatakịrị ji ahụ nri ara. Biko gwa ndị otu a ka ọ ha anyị na ajọ anyị na-achụ. His Excellency. Oke ọgọ, daalụ. Afọ m aka ọrụ gị. Ekene m gị. Weta m nekwen. Ngwa nekwen. Daalụ no. Amen. Nekwe ya nyere unu. Dan, thank you. Thank you. Ndị mmọnwụ chere rube. Mmọnwụ chere. Mmọnwụ chere biko. Mmọnwụ chere. Ke ndị na-abịa wu ndị Edo. Yes. Anigogwe. Our in-law from Edo State. Edo. Onish. I am a one. I am a one. Never run away, Victor. Wife, if you see mommy water, if you see mommy water, never you run away. Sing the song of love, sweet man, Lordy S. Oh. +1. Someone. Right, Chief Tony. Hi, Chief Tony Naikanale. Guitar boy. Guitar boy. If you see mommy water, if you see mommy water, never you run away. Never run away, Victor. Wife, if you see mommy water, if you see mommy water, never you run away. Sing the song of love, sweet melody.
Aroga. Hello? Biko ebe ọ bụ na-esetụ ugo ndị ọkanga ka ndị agbani chetụrụ ka ndị ọgọ bịacha ndị edo nọ ebe a na-eche unu mee na ya ebere biko nu biko ndị ọkanga biko mee na ya ebere bịa otu ọgbati otu ọgbati Your Majesty, Igwe Efuwatu. Thank you for coming, Your Majesty. Adama Inaya Kiyeme Gota, ni yere mko ụbọchị nke ọzọ. Nke ahụ ka bụ 20 naira. Ezogo. Edo people, we are ready. Yes. Okay. Honorable Buchi. Atlantic. Yes.
Hi, Chief Tony from Edo State. Buchi. Hello? What do you want? The family of staffs. I will join you. I will play the song. I will join you. Thank you. Special staff. Hello? Hello? Now the family foundation staff of Lion Dame Atlantic. Aina siya mama, mama, mama. Onye nwanyị ibela anamasia, anamasia, Mama, Mama Jesus, onye mere. The gospel is not for Sunday morning, Sunday morning alone. Each and every day that the Lord has made, we are going to give thanks and praise to the Lord. Almighty Father, Papa never tire. Holy Father, blessing is Lord, give us beginning and plenty dollar. Hey, Papa never tire, make we give him the praise. Mama, Mama, hey, Mama, Onye nwanyị ibela anamasia, anamasia. Oh my God, Nanaso. Mama Jesus, Onye mere. I have a question, give me the answer. I have a question, give me the answer. I have a question, give me the answer. Tell me the one who make you fat and nice. Jesus. Tell me the one who make you fresh and young. Jesus. Tell me the one who make you prosperous. Jesus. Ready, we ready, and God me gone. Come on, everybody, make we give him the praise. Mama. Oh, Mama. Onye nwanyị ibela anamasia, anamasia. Mama Jesus, onye mere. I have a question, give me the answer. I have a question, give me the answer. I have a question, give me the answer. I have a question, please give me the answer. Tell me the one who make you fat and nice. Jesus. Tell me the one who make you fresh and young. Jesus. Tell me the one who make you prosperous. Jesus. Tell me the one who make you victorious. Jesus. Ready, we ready, and gun me down. Come on, everybody, make we give him the praise. Mama, Mama, oh na na na, Mama, Onye nwanyị ibela anamasia, anamasia, Mama Jesus, anamasia, anamasia, narekele, onye biama, hey mama, hey mama, hallelujah, Jesus, onye bere. Run down, come down, everybody come around. I'm going down, people make we give him the praise. Mama, hey, Onye nwanyị anamasia, anamasia, Mama Jesus. I woke up early this morning, not knowing what to say. I thought and thought about the good things he has done for me. I thought about my lovely children. I thought about my pretty wife. All I could think of to say was, thank you, Jesus. I'm saying, hey, Onye nwanyị, my Lord, I'm saying, Lord, I'm singing. Hey,
question. Give me the answer. I have a question. Give me the answer. I have a question. Give me the answer. I have a question. Give me the answer. Tell me the one who make you fat and nice. Jesus. Tell me the one who make you fresh and young. Jesus. Tell me the one who make you prosperous. Jesus. Tell me the one who make you victorious. Jesus. Ready, we ready and gone, we gone. Come on, everybody, make we give him the praise. Mama. Ah, Mama. hey, Mama. onye nwanyi, Ibela. anamasiya, Mama. anamasiya. Mama. Hey. Mama Jesus. Oh, Attention, quick march, everybody come around. Come crowd and people, make we give him the praise. Mama. Ah, Mama. oh na na na, oh na na na. Hey, ah, hey, ah. Hallelujah. Mama Jesus. Oh, Anamasiya, Anamasiya. Oh na na, oh na na. Hey, hallelujah. We lift your name high. We lift your name. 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 Shout hallelujah. Shout hallelujah. Shout hallelujah. All right, shout hallelujah. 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 Pastor Buchi, Hallelujah. Hallelujah. We lift your name. We lift your name. We lift your name. We lift your name. Everybody lift his name. We lift your name. We lift your name. We lift your name. Shout hallelujah. Shout hallelujah. Hallelujah. Shout hallelujah. glory. Praise the Lord. Mom, we're not body for yourself. Please. We thanks to the Almighty God and the beautiful life our father led. We thank God for giving us the ability to come and celebrate him. And in loyalty to this family, the family of Naji, I come with my people to celebrate Papa. And as it is in the custom and tradition, we come in the most humble way we can. And we pray that whatever we have to present is not all we can, His Excellency. but that Thank you. you will accept our appreciation of the person of Papa. Thank you. Okay. When you receive Oyo's mo. Thank you indeed for taking the time to bring your whole people and such a mighty cow to honor my father. Did not? One did it. His Excellency. No. Jidenka. All this.
Thank you so much. We appreciate it. We appreciate everything. You all, welcome. And thank you. Indeed. Oh, eh? That's your own. Oh, thank you. Live band, let's go. Let's go. Okay. We are here, yes. Thank you. Let's go, let's start, let's start. Yes! Yes! Bogoma. Iam Bogoma. Bogoma Bogosum. Iam Bogosum. Bogosum Bogoma. Yes! Ibilis Kababale abandon Abola Buso. Onye Nindu Galachaka. Abinobiso. Naso. Onye Bute. Yes! Onye Bute. Iam Bogoma. Bogosum. Iam Bogoma. Bogosum Bogoma. Iam Bogoma. Bogosum Bogoma. Yes! First one. First one. Okay. No, I know they run. I know they run. Wait. Wait, Just the people from Edo State to perform just for 5 minutes. Only they when they are Bruno Kunupo. Come so that you leave once. So that you leave once. Edo, leave the stage, please. Please leave the stage for other talk by you. Bia Kunu man Kun. Corner. Hi Chief Onyemoche. Onaga. Anya Nugu one. The band in Ekenegi. Achi Obodeji. Auto stank anyo. Senator. CEO Auto Star Motors. I can only. Onye Bute Naji. You are recognized. You are recognized. The band in Ekenegi. Onye Bute Naji, not Naji, please. The CEO Auto Stars Motors. Damn man, as you money, unmewele. I know no you me man. No. Is a mogo. Acho bodejim. No, there you working mother. No. Coach, you better hear. Where the Edo dancers? They dance. You know, say it's this money. I buy them. We don't gather again, and only you gather. Hey, see this boy when they do smart thoughts. Be careful. Honorable Banaji. Is a mogo. Corner. They are the one dancing now. Please, can they on a stage? Puano nozo. Can they not dia biambaru bianumbaru nubia kunuputa? Bianumbaru nubia bia. These people need to leave the stage for you. I cannot keep them there. They need to leave. Are they coming here or here? Perform there now. Nobody is blocking them. They should perform. I'm not blocking them. They have the stage. My brother, when I don't perform here before, take over the stage. Yes. Now, come. Now me get the head, though.
Ladies and gentlemen, the people performing all the way from Eto, Igwe Samson Nnamani, Nabia. Onyemuche Nnamani. Ache Bochedo. Hey, Omadi boy we have. Chidikwa Nwayo. Be careful. Chidikwa Nwayo. Eh? Yeah, Chidikwa Nwayo. Lekwa camera. Unakuku camera. Chidikwa Nwayo. MC na boss. Onyemuche Nnaji. Sorry. Achi Oweredu. Ole ya. Muche Nnamani. Nnaji. Onyemuche Nnaji. Chianochi. What's all my name? Necheki. Don't try this at home. Good afternoon, everybody. Oh, Ezinụlọ Chief Christian Nnaji, Biyebiaro Mbaru, na be oyi isi Chief Ọchị Nnaji, Oke Osisi 1 na Nkanuland. Anyị shiri unu be dekwu n'ebe ya kwa oge, maka na ọ bụ ọsọ unu ka o metụtara, na o metụtara anyị niile. The Iroko has fallen, but the forest still remains. Thank you. Yes, indeed. The Iroko has fallen, but we have a lot of forests here. There you know, Munai. There you know. Aguono. Waguono. There you know. No, Mama. Chief Samson Chukwu Nnamani. Chief Samson Chukwu Nnamani. Onyemuche Nnamani Biana. Hi Chief Ikenele, thank you. Onyemuche Nnamani. Onyemuche Nnaji Ikenele. Hey, Edo dancers are still worrying. Please, no masquerade should come in, please. Thank you. Okay. Yeah, it's okay, please. Your time.
Obiora Ikenele. Bịa ndị band na-ekene unu ndị band unu aga-afọza ịgbanwe obi nwanne obi so much money. Thank you. Welcome you, enjoy my Steve Person Nama. Here's what Beziaba. Other Enugu State, I can lay. Down on the stage, you shift to. Here to put the Lord again. Chimes Electrica is Bomado. Unano Chira speaker. Unano Chira speaker. It is Jana where a womb. Are you wicked? Are you wicked? Papa Chisana cannot afford again. Kondo de naka Futerun ne band de Maya Nanifa. Thank you. 9 ever since 8 o'clock. Hi, Chief Onyemuchen Namani. Thank you for coming. Chief Obiora, tallest man.
Chibes Electrica. Chief Oyemuche Namani. I can leave. One major now. I chief. Onyama bigo tisi now. Chief Oyemuche Namani. I can leave. Oya Bali. One major now. Onyama bigo tisi now. Niluzenu kipola kuna filio inabazeni kwa la lele nabao inakwalu mungu mochubio okungwali wamiga sentio ogaza makane jini agomo ogaza makane jini agomo osili onyamamu na chenche mili nebuogeo na chenche mili nebugabion aji osili biko no one osadebion aji osili neku no salebe mwibodion ojelibo mwasili anwo ojelibo mwasili an our in-law from Edo State ebezina ebezina oye me bezina ona oye me bezina. That's our in-laws all the way from Ndo guy from Oba. MC. Anambra State. Oyebom. Ejogo. No guy from Oba. Adamewa Ghana. Oba, Anambra State. Oma, Abia. Me, Adamewa side here. Thank you. Thank you. Go. Is a mog I can lay in a mogo. See you soon. Hi, Chief, I can you with the loo. Other rankings is nan canon.
ọba ndị cousin Obi Kubana ha bịawa side a biko ndị ọba na-abịanụ. All right, Ogo Chinedu, thank you. Ndị ọgọ m ekene m unu. Lienu, mụanụ, lizuonu. Ndị kwụ n'iru unu bụ ndị ọba. Ndị be nwa ajụ a. Ndị kwanyela unu. Asị m ka m sị na ndị na-ebe a. Ndị ọba nọ n'Idemmili South Igwe na-ekenele. anyị bụ ndị ọgọ unu. Igwe ndị band na-ekene gị. Igwe Ibi na-emere ọra. ọgbọkwa nganga mana ife mma bụ na-agbanyelụ m ụnụ nwaanyị dị ụnụ mma na-arụ tapere ụnụ n'aka ka ụtara ede nwaanyị ọ ga-abụ ụnụ mesịa ife dị na ya ụnụ negharị anya ọsị na ụnụ chọọ ije ọba ọzọ ife anyị bịa bụ ka anyị kwa nna anyị bụ oke osisi 1 na Nkanụ ka akwanyere ugwu ikpeazụ onye anyị matara ya ọ dị anyị mma rinne and ọdịmma afọ ga-akọntinu n'afọ nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Ogo, no. Onye eze nnọọ anyị na-ekwunye elu isi ndị bandị na-ekene gị si ọma Abụrụkwa na a ga-abịa ka anyị tụrụ onye ọzọ gwa wee tinye n'obi mana nke ebunyere anyị dị anyị mma. So thank you so much and I appreciate the gifts and your presence. Unu na-agwa Chineke duo unu n'udo ise. Ndị ọba a sị na ndị ọba ji ego afụkwa m ego ha ji bịa hia unu ego MC ego Organizer na nne wee kenele. Oya bịa ke ndị na-abịa. Ikenga na Nnewi. You're highly welcome. Yana organizers. Ikenga. Ikenga Bewano. Maybe you can visit this. See you. No, not straight. His Highness Obia from COB. All his friends from Navy. Ndiani Abako boy. What's you? Oyeka. Osakwe. Oyi Odogu from United States of America. Padded I can LA. Ikenga. No. MC Boboy.
Odogunwa. Thank you, sir. Ikenga na Nnewi. I sing no. Mbaba logo. Ijimote mogo. Pade doye nkem. Ezego one. Ikenga inelise Jikehoha. Ikenga na Nnewi. Ikenga, the chairman of group. Ikenga, the chairman of Ikenga Nnewi. Chief Ogidi. Ogidi Aikenele. Ojefi Amogo. Ogidi no ba Aikenele. Ebony Black Wogoma. Kenele mi Ikenga. Chief Onyemuche Oyabale, His Excellency. Thank you. Listen, Ije. Ogidi one. Anya bule kene na boba. Anya gazuto dogu. Ogidi one no baneke nengi. Onye nwere ogidi nwere ibe nu.
kenele mezo igi ikenga ikenga ndibo nibo nodogu origiridi keneze dubo origiridi keneze dubo kenato mweze dubo nyakalisi la kalisi iba Gini mam gini mam. Ogidi wanu no bodogu nwanu isi nebo kitote gene gi o kenele mezo igi ikenga no oya delege ma toya ozigbo ndu madesi nanko toya ozigbo ndu madesi nanko kwanu monye nesigi nko no fialalo kwanu monye nesi yanko no fialalo Oga maduncha kenele mu haji akonye wetalo dogu akonye wetalo nisu bilio ozibondu otege kenegi isi nebo kitonyo ya dele mma origiridi kedese dubo Sieso origiridi kedese dubo kenato mweze dubo ya kalisi iba sieso anya bule kenele bankanu wazenu monye gulmu na posio sieso haji akonye wetalu nsuku sieso ni subabili obiara nwa be nnaji onye nwere gị nwere ife obi ma onye ya adịlị mma mmanwụ ọga ndị ọga mmadụ ncha ọga ndị ọga obi ọga ndị ọga mmadụ ncha obi kwanu m onye na-esi gị nkọ n'ọbịala alụ origiridi kedese n'ugbo origiridi kedese n'ugbo ndị na-abịa kịta bụ origiridi kedese n'ugbo ndị mụrụ mama ma ọ bụ uye ọjị oke osisi ebe osisi nwanyị ndube eshube nna m ụmụ onobo oko abụ ndị ọkụ eji igwe biko unu jerekwa kịta space card Biko bịa ọnụ. Ice. Okay, you know so you're supposed to perform today. Ajegu. You're supposed to perform. Oya. What's it? Supposed to perform. Well, let them move. Yes, I'm here. now your papa brother is supposed to perform. Remember that time he said, no sing. He said, Daddy. We die your group. Unu biawa nunu time adiro na bia no. Ogini ka na-echekwa ọzọ. Ka onye a na-eche ọmmọnwụ ka a na-eche ndị mmọnwụ na-apụta na unu bịawa nụ na ndị mmọnwụ bido gbawa ebe a unu bịawa ndị mmọnwụ bịakwa na sị gịnị biko tiri ihe egwu ka ha bịawa. Time adịrọ ndị mmọnwụ ga-apụta time ha eruo ego. Ana m anụ ụdị ya. Ọ dịka ọ bụ nne His Excellency, the next governor of Enugu State,
Grace of God. Odera. Chief Odera Namane, His Excellency, Hi, Chief. the next governor of Enugu State, by the grace of God. Odera Kanyo. Here to put the road the way out. Yo, the reggae. Yo, the reggae. Here to put the road the way out. Yo, the reggae. Odera Kanyo. Next governor, Enugu State, yo. Odera one on a buff way. When you will leave you. Odera chili gabao. Yet you put the road the way out. Yet you put the road the way out. Can I more than Randy Boo? Odera Randy Boo needs to be you. Yet you put the road the way out. Odera no boy. His Excellency. His Excellency Bodogwe. Chief Odera Namane. His Excellency no boy. His Excellency ni sobilie. Odera wanu nanganwe. Odera wanu ni sobilie. Ebu CEO. Rich Press Hotels and Suits. When you will give me leave him. Odera wanu nanganwe. Yet you put the wood the way out. Here to put the load the way out. Here to put the load the way out. Odera one on Ankanoe. His Excellency is Obilio. CJ no. Odera one on Ankanoe. Odera one on Isobilio. Here to put the load the way out. Here to put the load the way out. Here to put the load the way out. Canela Modena Nankano. Odena one on the way. Ice. Ice. Only kick. Kick. Here to put the load the way out. Here to put the load the way out. Here to put the load the way out. Odera Kanoe. Odera one on Nankanoe. Odera one on Nisobio. Odera one on Nankano Dogue. Odera one on Nisobili. Odera Kano Dogue. Here to put the load the way out. Odera Nankano Dogu. Odera Nibo Nisobilio. Odera one on Nankano. His Excellency Bodogu. His Excellency Nibodogu. Odera one on Nankano. Odera one on Nankano. Here to put the load the way out. Odera. Here to put the load the way out. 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 All right, band beer. Here to put the load the way out. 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 God bless you. Odera one on Ankano. Here to put the load the way out. Kendi osana gabiko time adino. O register go. Amamba ende bandiga na ezi actually MC nazo. MC Shi. All right, Mike, sorry. MC Jerry to see. Ne Mike eba.
Hello. Hello. Onovoko. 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 Agụ John Craig Igbo. One. Okay, madam. Ife anyị bịara taa bụ ka eji eme na ọ na ha awọ. Anyị bịara mmedo ememe ka eji eme. Na-asị na ada bụ ife n'oyi ka evure. Anyị bịara ekwa ọga anyị nwoke. Anyị yitara ife n'eke. Yite onye ha kago. Yite onye ha kago. Aba agụba ewe. Anyị si na anyị ga-abịa mme ka eji eme. Na ada bụ eze adakwa anyị. Ọ na-emeke anyị ihu anyị na-emeke. O tubere anyị ugo. Ya anyị ibe anyị na-eri. Ma adapere ụmụnne m ekwere ha ugwu. Ọ bụ ga bigo. Anyị si hụ na anyị ka hụ na-eji emeke ihu. Meke hụ n'owu anyị. There is a family of Nshiwa Nam. Ihu ejibe Nshiwa Nam si na-eji ede nye mmeke ihu ka o ji emeke anyị. Ọ bụ Nshiwa Nam nwaanyị Onovoko onubere Igbo ka aka esu. Onubere Igbo. Basio. Thank you, thank you. Ekpere anyị na-ekpere unu bụ na ọ na-abụrụ onye kwarụ ndụ mụrụ ya, kwarụ nna ya, ndụ mma gụnyere ụzọ. Ekwuru na akwa ọjị ga-abụ ngụnye ụzọ dị ọrụ unu. Onye na-ewetago unu eweta ade. Onye na-amụtago unu amụta ade. Ha niile ewere ego. Onye isi ike ọ na-abịara na nro. Ọ nwe chibe ka a na-efu ofu. Na onye na-akwago unu na ga-eso edu edu na ose ha bụ ụzọ. Ka unu jikwa nna ji nnọọ na ruru. Anyị si ọnụ ka unu ji mee na anyị kenere unu. Ekene dukwara unu. Thank you. Nshiwa nna m nwanyị ọchụba. Nshiwa nna m nwanyị ọchụba. Bụ ike na-ego ezinụlọ. Bụ ike na-ego ezinụlọ. Bụ ike iji chọrọ anị. Bụ oke iji chọrọ anị. Bụ patado patade. Bụ patado wete mpu. Bụ ọchụdo wudere ibe. Bụ ọchụdo wudere ibe. Nna m dị na m agwa. Bụ ike na-ego ezinụlọ. Iya! Iya! No, no, mama, ndị be nne m, ọwụ hawa anyị dịka mama m, ọwụ hawa anyị dịka mama m, ọwụ hawa anyị dịka ma comfort nna ji. Dayonu, na unu bụrụ anyị ngozi, bụrụ agba anyị ngozi. Ọwụ mama m biko, dayonu. Thank you. All right, MC. Thank you. Ndị nwe obodo gawanụ. Ngwa. Ke ndị ọzọ. Ndị omume obodo eji m. Ọ bụ echu. Yes. Ọ ife egwu ka a na-eme nna agụlụ ibe na iji ewu eme ọgụ. Chọrọ m ọkpa ihu. Dragon. Okulora. Nwanne m. Ọ na ha ada. Mike unu yere m nwa. Ọ nọgata ochi buru. Hello. Thank you. Ụmụnzibe na biko, it's okay. Anyị bụ ụmụ nwaanyị ndị be mama anyị, it's okay. Ụmụ nwaanyị ụmụ obodo eji. Ọma na bro. Anyị si ka anyị bịa soro unu wee kwa papa anyị.
anyị na mama unu nọ n'otu abụ Ezinne na Ibu Ife. So anyị si unu ndo. O mere anyị ncha niile. Anyị na-enye unu envelope unu ga-enyere anyị mama unu. Maka anyị na na-abọ nọ n'otu a wee na-atụ ụtụ. Unu gụ ya na ụmụ nwaanyị agbanị bịa Ezinne bụ Ife. Nna. Deyon. Ezinne bụ ya kwa ife. Ụmụ nwaanyị agbanị mama m ejighị unu egwu chaa. Ojighị na akpọ shiga. Ojighị na atachi gọm. Nọnụ. Aka m etinye nke na Tiga ya n'aka ya. Shie nunu pietalụ. Anyị shiri unu nnọọ. Deyonu. Anyị na-ekele ndị agbanị. Anyị si unu nnọọ. Ezinne Bife. MC, over to you. Owen does that ikwu okwu. Obi buru otu Kendi na-abịa na nke a? Kendi ji nke a? Onye ji efi? Thank you. Omuabo Prince Chibueze Henry Onwe. We go from Amori, Obioha 1 na Amori. Chibueze. No, welcome. No. Everything by the water. No. Apumoya yara meta kweye ifegiya. Uyamu mogboteji no n'ogbo. Apumoya yara meta kweye ifegiya. Apumoya yara meta kweye ifegiya. Apumoya yara meta kweye ifegiya. CSO. Ọ bụrụ na ụmụ anyị ụmụ obodo eji m ejecha ụmụ nwoke ha na-eje ha apa igede ha na-ege. Obi buru otu Ogbodo. Deyon. Uyamu Ogbodo eji. Anyị kwobere ife ya n'ifu unu na mgbede nọ. Na-achị unu nara anyị. Na obi duru anyị na-aṅụrị. Ọbụna dị n'ọgbakọ a, ihe unu na-emere uyomu unu. Unu na-eneta anyị nke ọma. Deyon. Deyon. Anyị si ka Chineke onye na-akwara unu ụzọ unu eketa ugbo from Anambra ọha dị efi n'aha Jizọs. Okay. Deyon ndị nne m ama ihe anyị ekene ka unu biko nụ daalụ na anyị ji obi anyị niile nabata ụdị ịfụnanya unu na-egosi anyị na ụdị ngọzi unu na-egosi ọchị nna ji Chineke kwakwara unu ụzọ Chineke gọzikwa unu demenụ anyị ga-eshi unu ochi Ogbodo eji. Thank you very much. Obodo, bye n'obodo. Nkano. Thank you. Kendi ọzọ na-abịa. Ndị na-abịa. Ndị ọba. Eti for the modu, youngest landlord. Edi anyị mma. Kenelu Mosi Igbo Ndụ. High Chief Obiora Nnamuchi. Ị na-asị Igbo Ndụ anyị kenele oge na-adịrị anyị ga-etili gị egwu special maka na ị na-eme ọgọ. Ọsị Igbo Ndụ. Hello. Ndị Minnesota na-abata. Ndị Minnesota n'ime ebe Minnesota o. Suke. Money na water. Minnesota na-abata. Unu pụọ n'ụzọ.
If you don't understand Igbo, the people coming in now are our in-laws from Minnesota. As they are coming in, please Facebook people. Then I get post video better alumni na Facebook. You see, Oye na po epi we were there. Nazu, bolefi nazu. Natazu. So if it's one. Where if you are bunya, if you are barandolawa, if you can de stubborn. I cover myself with the blood of Jesus. Abu na if you are mad organizer Chinedu. Eko wamba. Okay, thank you. Can I give them the mic? Yeah, our in-laws from Minnesota. Ozibo nda yetiligegu. Orina dollar. Kende bunde. Kenelem MC show baba. Ozibo nda yetiligegu special. Obiara namuchi. MC Showboy. Obiari na risegi kineri na dollar. Thank you. Let's control something. Thank you. Hey, Udama, he should shift now. Hachi from Manaji. Chimes Electrica. Odogunwa. Esibo. Thank you. Hey. I cover myself with the blood of Jesus. Echo. Wamba, thank you. Chief Nanda Kanale. Echo. People, thank you. Echo Wamba, thank you. Please, you're blocking us, please. Thank you. Echo. Thank you. Just chill, 1 minute. Okay. Echo, 1 minute. Yeah, wait. Thank you. Shedi de kwefi ofuma. Echo bwana kwa n'ụzọ. Emetekwe nke na nna ahụ. Hello? Ndị ọba. I want to say thank you. Thank you for welcoming into this family. Thank you so much. Family from Oba. Take this gift as an I honor. ain't the incoming. Honorable Nandi. Hello, my chick. Ouka family from Oba. Okay. I want to say thank you for welcoming me into this family. And please take this gift as an honor. Honor to you, honor to Grandpa's life. We honor you, Oko Sisi. You'll forever. Odumodu na ikenele. Hachi for Odumodu. Youngest landlord. Dalon. Dalon maka. All time. Odumodu. Nwamodu. From Rochester, Minnesota. And I biko Dalon kunsu webia biko Dalon ekene. Odoguna Malaysia. No. Rochester, Minnesota, United States. Asia die, Asia Ikenena Bikono. Kenena no Bongosi Buluboji Naji. The youngest landlord. Mola Igbo Mwaka, da woke da wai. We want to buy Egbona, Kenena Bikono. Ochi, Biakwa Oka, Woke. There you Biko Keneluna. Yeah. Thank you. Morgan, one of the greatest artists before. Youngest. Echo. Egbona. What to buy? Now, yeah.